subscribe $50, ị ga-use the whole month. No, $20, ị ga-use the whole month. Transportation, $100 ga-ezulu gị the whole month. So plus was $800 plus $100 plus $20. Everything in a expenses apart from your feeding. It is here your feeding. Everything and after you $1,500. One in a with $4,000 in a save $2,500. Obone draw mathematically inclined in Israel. They gonna make mistake. Akwa go one Israel will akwa calculator dove. Write down ego obuna. Obone ibu onye ya we go solugi poor. Ega man so gibata. Ige one problem in Israel. Obuna ibu onye ga-abụ ịfụkwala anyị ihe ọbụla efu ịchọ ka iyilie n'alụ. Ife ọbụla efu ọgụọ ga-agụ. Ife ọbụla efu ịchọ ka itekie. Ife ọbụla efu you cannot succeed in this country na agba gị. Ị ga na-lose your target. Onye ọbụla nọ Israel ga na-emeke target. Food stuff ka m gwa gị ya. $500. With $500 ị ga-elinwe ezigbo nni because one pot of soup is $100. So in a month, budget and easy 2 pot of soup in a month. Budget and easy 2 pot of soup in a month. And then gawagi will all kitchen support wanya ki we na breakfast and lunch no. Yes. Omo wagwagia. Na alu na kitchen. Obu na ibu nwoke na ibu nwanya here. I'm telling you, I'm menye gi as advice. Nweta olu na alu na kitchen, work in the kitchen. Ki we na breakfast and lunch dia ebatazie na mgbede ilie n'ishi or strategy ka obo or an economic strategy. But abukwa na onye ga depend this also no na nni na-eli na kitchen igbe na-elizi na nni n'ụlọ ebe a ka ebukwa ọkpa akụ eli ị ga-enwe problem as a person. Because na most things a na-eshikwe na kitchen most times a man like ya. So ọ ka yoma na ị na-eshi nni inwezie nni ị na-eshi as an alternative. But their breakfast na adema because hana serve vegetables and salad every morning. Hana serve fruit. But their lunch in most cases a man like their lunch. So I can get money in a shini. When no Israel, a 2 no Israel na iye nearly 2 square meal in a day. So 10 o'clock can daily breakfast. You take ilie aqua, ilie vegetable, ilie salad, ilie something very very nutritious. Ilu onambwede, you puff to over, you melt to over, ilie zboni no. So $500 Zulugi nini in a month. The other 1,000 Zulugi in the rest of the money in abana no. Thank you so much. Oh yes, now can answer a question. Somebody junke business igeme. Obo na ịbata n'Israel onye ọbụla na-eyuzu aduro ka ị ga-esi wee change data aduro. Police adị achụghalị mmadụ maka akwụkwọ n'Israel. Maintain ya ka igbo na-enwene criminal record n'Israel na ịbata Israel. Maintain ya na ịbata Israel ka igbo na-enwene criminal record. Is either na ịbụ an extrovert or na ịbụ an introvert. Is either na ịbụ an extrovert or na ịbụ an introvert. Ọ bụ na ịbụ onye na-apụ apụ ndị be anyị na-eme a lot of occasion every weekend. Unlike me, I'm an extrovert, I don't go to occasions. I don't go to birthdays. But ọ bụ na ịbụ onye na-like ọgbakọ ndị be anyị na-eme party every weekend. Ndị be anyị na-eme wedding every weekend. Ndị be anyị na-eme child education every weekend. Ndị be anyị na-eme birthday parties every weekend. Ịbata ebe ahụ iche na ịnọ na be anyị ndị Igbo ju n'Israel. Ndị ofe ju n'Israel. All countries ju n'Israel. Ọ bụ na ịbụ onye nwanyị, ụmụ nwanyị nọkwa mana mostly South Africans, ndị Kenya, ndị Ethiopia and Israel. Ọ na-afịa alụ nweta nwanyị Israel dị young. Ọ na-afịa alụ nweta nwanyị Israel dị young. So, ọ bụ na iche ndị akwụkwọ iji which is na ị na-eyuzu aduro. Ọ ga-afịa ga-alụ except na inweta nwanyị obodo. Except na inweta nwanyị obodo. Enwe ndị bụ nwanyị obodo. Ọ bụ na inwetala Israeli nwanyị, ị ga-enweta nwa akwụkwọ. Emmanuel for the fact na gịnị abụ n'ime ụlọ, enwe ya na-akpọ friendship visa. Ị ga-emenwe apply na gị na nwanyị bi n'ime ụlọ. Gọọmenti ị ga-eme apply, a ga-enye gị akwụkwọ sọsọ na maka gịnị ya bi n'ime ụlọ. Then akwụkwọ ahụ enye gị, adụrụ ahụ ị na-eyi uzuzi abụzi ofu ihe wute akwụkwọ ahụ. Wute akwụkwọ ahụ enye gị na nwanne ịdịgo flexible. Yes. Ị ga-emenwuzi business, ị ga-emenwuzi travel pali iwe bata bịa na-ele ihe.
ị ga-enwewuzi shop n'Israel, ị ga-enwewuzi business n'Israel, but with aduro gị ịma nwenwu shop n'Israel, with aduro gị ịma mmenwu business n'Israel. Una na-egekwa ntị, una na-aghọtakwa ihe a na-akọwa. Ndị Israel jụrụ ebe a. With aduro gị ịma mmenwu business, ịma mpụnwu n'Israel with aduro gị. But ime upgrade change that aduro, nwete that visa na-agwa gị, that visa now B1 or B1 visa or a work visa. Visa nwa ga-enye gị na gị na nwaanyị obodo nọ, ọ na gị na nwoke obodo nọ. Ya nwa ga-enye gị, ị ga-eji nwe eme travel outside Israel, ị ga-eji ebata and do ife nji. So that visa enye gị na ị ga-eji nwe emenwuzie business n'Israel. Ị ga-adị nkwe flexible, ị ga-eji nwe ganwo driving school n'Israel, ị ga-eji nwe anya moto. Onye dị aduro adị amanyanwu moto n'Israel. Onye na-use asylum cannot drive n'Israel. Onye na-use asylum cannot drive n'Israel. Onye nwetegolu B1 work visa ga-anyanwu moto n'Israel. Ọ ga-agazi driving school, ọ ga-ego moto n'Israel. After 1 year, he got renew the visa. Aduro ndị Israel 4 months ka eji renew nye. Aduro ndị Israel every 4 months ka eji renew ye. Yes, onye wezi work visa ahụ na-agwa gị ga-anyanwuzi taxi, ọ ga-anyanwuzi Uber. But ka ị na-anyakwa taxi, ka ị na-anya Uber, language dị very very important. Language ndị Israel na-asụ wu ihe a na-akpọ Hebrew. Language Israel dị very very important. Na ọ bụrụ na ị bụ somebody chi nweta B1 work visa n'ime dịka ịbatagolo Israel, ịchọ ịmụọ the language. Enwe school Kupan ebe a na-amụ language ndị Israel. Ịbata n'Israel ọ bụ na eche ịmụ the language, ịmụọ the language. Advantage inwe wu na ị ga-anyanwuzi moto. Ọbụlọ Israel citizen niile ma asụ English. Most of them asụ English, but fa nwa achọlọ ka asụ ọlụ gị English. Most of them chọ ka gị nwa sụọ obodo fa. So onye Israel meet ye gị on a very good day, ọ ga-asị gị ata medebere Ivrit. Ata medebere Ivrit. Ị na-asụ Hebrew or even jogi ya na. Isi a no, anilo medebere. Isi a na gị nwa adị asụ Anglit wu English. Isi a na ị na-asụ English. Most of them mali di obodo, but aman solo gị ahụ. Ama English aman solo gị. So, ọwụ ni na-ege m ntị na ị na-achọ ịjụ the flexibility dị n'ime Israel, ọ ị na-achọ ịkọwalụ gị. So page nye gị advantage ịnọ outside Israel, ịmagolo iwe na-eme n'Israel. Ịnọ outside Israel, ịmagolo iwe na-eme n'Israel. Gbalụ criminality ọsọ na ebe anyị Israel. Ọ bụ na ịbụ onye na-atụ ọlụ, gbalị ntụ ọlụ ọsọ. Ọ bụ na ịbụ na onye nọ na line ngwongwo, gbalị ngwongwo ọsọ nke ị na-aba Israel. Israel nwere technology dị enough, and their justice system dịkwa iche o. Anyị amaghị nga, why eji amaghị nga bụ na 99% of every citizen nọ n'Israel nwere ọlụ. Onye ọbụla ịfụla dị alụ ọlụ n'Israel achọla ịlụ ọlụ. Onye ọbụla efu ji kọpụ na-ayọ ihe n'ụzọ, ọ chọla ịlụ ọlụ. Ọlụ dị for everybody. Ọlụ kalili ndị nọ n'ime obodo. Onye ọbụla efu ịpụta n'ụtụtụ n'Israel, ịpụta n'ụtụtụ, ị na-aga na street, onwe onye ị ga na-afụ. Everybody na ọlụ. Obodo full of productivity, everybody na-alụ ọlụ. Obodo a na-alụ ọlụ. A na-akpa mkpa n'ime bọs. Ụtụtụ ọbụla onye ọbụla na-agbali. Ndị Russia na-abịa Israel alụ ọlụ. Ndị Ukraine nọ n'Israel alụ ọlụ. Romania nọ n'Israel alụ ọlụ. Turkey nọ n'Israel alụ ọlụ. All over the world nọ n'Israel alụ ọlụ. Yes. Ọ ka dị obodo lushi ibebe ike. So update na-enye gị na. So iche njizi aduro na. Ịghọtago igwezie B1 ebe gị na onye obodo bi. Then another way kwa enwekwe humanitarian, but amala m the technicality dị na nke a. So ihe ọbụla ma amala, I will not tell you. Then enwekwe nke a na-eme straight
after ka inwe B1 nweta that work visa ijezie nụọ onye obodo anụọ. Enwe Ethiopia Israeli, enwe Israeli bụ ndị Ethiopia mana onye Ethiopia mpama bụ onye Ethiopia but amụli ya na Israel. China na Israel alụ ọrụ. Ethiopia Israeli ị ga-enweta nkwevi easily. Then ọ bụ na ị nọ n'Israel, ọ bụ na ichi inweta nwoke, ọ bụ na ichi inweta nwaanyị obodo, ọ bụla nke pụta n'ụzọ hello hi, ị ga-ama ka esi eme ife gbasara online. Ọ bụ na ị mara anything online, forget about it. Ndị obodo na-adị shy to express themselves outside with gay nwa bụ onye ojii, especially at the first time. The obodo adịchabe secular, ọdụlọ ka Europe, 0.2% ka bụ ndị na-anụ interracial marriage in Israel. The percentage elilo nne. So ọ bụ na ichi break, na ichi ịnụ onye ọcha, ichi ịnụ onye Israel, ichi ịnụ onye Ethiopia Israeli or anything. Imampo meet onye anụzụ except n'inwe high star charisma. Enwe ya na-akpọzi high star charisma. High star charisma bụ na ị nwere ịcha amụrụ mmadụ efule egel ịcha amụọ ya. Ma na ibuzi egel ga-ama na acha amụọ gị ife ọlụzie. But most cases ị ga-aba online. Ọ bụ na ị mara anya online. I'm sorry. So kedu ihe ọzọ? Ọ bụ na ị chụọ akwụkwọ n'Israel nwanne, ọ ga-eme affect your savings. Ọ bụ na ị chụọ akwụkwọ n'Israel, ọ ga-eme affect your savings. Because a man bu na one room na-achụ nwaanyị Israel. A man ibi na shared apartment na-achụ nwaanyị Israel ka gị na-abili. O nwere ike ikwete gị from the beginning because no like gị, but as you progress, nwanne ị ka ga-eje chọta ụlọ sọsọ gị ga-ebi. Guys, double tap this live for me. So akọwago olu m unu technicality, kọwale gị, then o nwere ọzọ nche kọwazi elu unu na. Gị nwa na-achọ ịbata Israel, unu na-ekwu visa Israel. For men, Jenny Alpha. Unu na-ekwu visa